nnọọ n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, nwafọ ala anyị na-agba bọọlụ bụ Nnamdi Ofoborh nwere okwukwe na ya ga-alaghachi azụ ọzọ n'egwuregwu bọọlụ dịka otu egwu bọọlụ ya bụ Rangers nyochara ahụ ya ma chọpụta na obi ya nwere nsogbu. Nwafọ ala anyị agbara afọ 21 akụbirele Rangers bọọlụ kemgbe o sonyere ha. Onye nlekọta Rangers bụ Steven Gerrard kọwara Ofoborh agaghị agba bọọlụ nwantịntị oge dịka enyochara ya ahụ ma chọpụta na obi ya nwere nsogbu. Ofoborh agala na Instagram ya ma tinye ọnụ na nke a. O dere sị, Chukwu nwere ebumnuche maka ihe ụfụ gị, mbọ gị ma nwekwa ihe nrita maka ikwenyesi ike gị. Ọ bụ naanị Chukwu mere m ihe m bụ ruo taa. Aga m alaghachi azụ, ka o dere. Na nke itoolu, ndị otu National Examinations Council NECO n'aha mkpirisi enwetala onye rejistara ọhụrụ. Aha ya bụ Ọkammụta Ibrahim Dantani Wushishi. Ọ bụ onye isi ala bụ Muhammadu Buhari kwadoro ya. Onye minista na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị bụ Adamu kwuru na Wushishi ga-anọ afọ 5 bụ nke bidoro n'abalị 12 nke ọnwa Julaị afọ 2021. Tupu ahọpụta ya, Ọkammụta Wushishi bụburu Professor of Science Education na Federal University of Technology bụ nke nọ na Niger State. A mụrụ ya n'abalị 5 nke ọnwa April 1965 na Wushishi nke dị na steeti Niger. Na nke asatọ, ndị otu Christian Association of Nigeria kan n'aha mkpirisi ndị gọvanọ dị iche iche, osote onye isi ala n'oge gara aga bụ Atiku Abubakar, aka chịburu steeti Lagos n'oge gara aga bụ Asiwaju Bola Ahmed Tinubu, onye na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka bụ Prince Atọ Eze na ndị ọzọ ekelela ndị okpukperechi alakụba niile nọ n'ala anyị dịka ha na-eme mmemme Eid Mubarak. N'ozi kan zigara ndị Nigeria Supreme Council for Islamic Affairs nakwa ndị Muslim ọzọ bụ ndị nọ n'ala anyị maka mmemme Salah ha na-eme n'afọ a, n'agbanyeghị nsogbu nke ndị ntọ, enweghị nchekwa, nsogbu nke ndị Fulani na-achị ehi nakwa nsogbu ndị ọzọ bụ nke mere ka ala anyị bụ Naijiria na-agba wuruwuru n'ebe ọ dị ukwuu. N'ozi nke onye odeakwụkwọ ha bụ Joseph Daramora bịanyere aka na ya, ọ kwuru ndị ndu na ndị na-eso ụzọ Islam niile nọ n'ala anyị ka ha nabata udo, ịhụnanya, ịdị n'otu, obi ọmịiko bụkwa nke Prophet Muhammad gosipụtara n'oge a na-eme mmemme Eid Mubarak, ọbụladị mgbe emechara ya bụ mmemme. Kan jikwara ohere ahụ gba ndị okpukperechi alakụba ka ha were ohere a kpee ekpere maka ala anyị bụ Naijiria ka o nwee ike pụta na nsogbu enweghị nchekwa bụkwa nke na-agba ya mgbe okpuru. Na nke asaa, ndị ntorobịa nke obodo Dammogo nke dị na mba Ghana nọrọ n'ụbọchị Mọnde jụ akpa osikapa bụ nke otu onye ndọrọndọrọ ọchịchị si pati NPP bụ Samuel Abu nyere ha. Maazị Abu bụ onye na-anọchite anya ha n'ụlọ nzukọ omeiwu nke mba ahụ. Ihe onyonyo na-efegharị na soshal midia gosiri ebe ndị ntorobịa ndị a na-ebughachi akpa osikapa ndị ahụ n'ime ụgbọala eji bute ha. Ha sị na ihe ha chọrọ bụ ọrụ na ọ bụghị akpa osikapa. Na nke isii, otu ụlọikpe dị elu nọ n'Abuja enye n'iwu ka Innocent Destiny saa ebe a na-aga mkposi bụ nke dị na Mpape Park bụkwa nke dị na Federal Capital Territory Abuja. Ọ bụghị naanị otu ụbọchị ka ọ ga-asa ebe a na-aga mkposi, kama ọ ga-asa ya mkpụrụ ụbọchị 66. Nke a bụ n'ihi na Innocent chọrọ igwe ụfọdụ ndị mmadụ bụ ndị na WeChat, Chamdum maọbụ wayo. Justice Keziah Ogbonna gwara ikpe a n'ụbọchị Mọnde. Innocent nọ na-egosi onwe ya dịka nwaanyị na WeChat bụ nke o ji anapụ ndị mmadụ ego n'ụzọ aghụghọ. Na nke ise, onye na-eme ejije na-atọ ọchị ama nke ọma n'ala anyị bụ Victor Osuagwu ekwuola na ya na-ahụ nne ya nwụrụ anwụ n'arọ bụ ebe ọ na-enye ya nsogbu ka o megharịa akwamozu ya ọzọ. Ọ kwuru na nke a bidoro kamgbe Obi Kubana lichara nne ya n'ụzọ pụrụ iche bụkwa nke bụ kwakpụ n'ọnụ n'ala anyị bụ Naijiria taa. Victor Osuagwu kwupụtara nke a n'ihe onyonyo gosipụtara na Instagram ya. Na lekwenụ nsogbu, lekwenụ okoro. Which kind of trouble be this now? Since Obi Kubana bury mama, now so I dey see my mama for dream. If I close my eyes, ping, now my mama go appear for dream. Where they shout, make I do reburial for her. Make I do reburial for her. Where I want get money, where I want take do reburial. I be Obi Kubana. Na nke anọ, onye na-achọ nnwere onwe nke ndị Yoruba bụ Sunday Adeyemo bụ onye ama nke ọma dịka Sunday Igboho ka a nwụchiri na Kotonu bụ nke dị na mba Benin Republic. A nwụchiri ya n'ọdụ ụgbọelu dị na Kotonu dịka ọ gachara izuụka 3 ndị Department of Security Service na-achọ ya. Ha na-achọ ya maka ngwa ọgụ dị iche iche enwetara n'ụlọ ya. A chọpụtara na ọ na-achọ ịga mba Germany. Anyị ga-echeta na DSS wakpọrọ ụlọ Sunday Igboho dị n'Ibadan n'abalị mbụ nke ọnwa Julaị 2021 ebe ha nwụchiri ndị enyemaka ya dị 12 ma gbagbuokwe mmadụ 2 ndị ọzọ n'oge ha na-akwarịta mgbọ.
Na nke atọ, otu onye na-akwa uwe elu ndị agha ka ndị otu ya toro n'oge ọ nwụchiri n'ụbọchị Mọnde maka ịgbalahụ ọnwụ n'aka ndị ọlụ ọgbalaga. Lieutenant Abayomi Dairo ka a nabatara n'ụzọ pụrụ iche n'ụbọchị Mọnde dịka ọ nwụchiri na bezi ha. Nke a mere dịka ọ gbalaghara ọnwụ n'otu ime ọhịa dị na steeti Zamfara. Na nke abụọ, otu ụlọikpe dị elu na steeti Anambra nọrọ n'ụbọchị Mọnde tinye aha Ọkammụta Chukwuma Soludo dịka onye ga-eji aha pati All Progressive Grants Alliance dọọkwa gọvanọ na ntụliaka elu a ga-eme na steeti ahụ n'abalị 6 nke ọnwa Nọvemba. Nke a bịara dịka otu ụlọikpe dị elu nọ na steeti Jigawa nyere INEC iwu ka ha bipụta aha Chief Chukwuma Umeoji bụ onye na-anọchite anya Agụata Federal Constituency n'ụlọ nzukọ omeiwu dịka onye ga-eji aha APGA zọọkwa gọvanọ na steeti ahụ. Kama n'ikpe nke Justice CC Ọkakpere kwuru na Soludo bụ onye ga-eji aha APGA dọọkwa gọvanọ na steeti ahụ. O nyere INEC iwu ka o tinyechi aha Soludo ozugbo. Na nke mbụ, ndị otu Human Rights Writers Association of Nigeria hụriwa n'aha mkpirisi agwala ụlọ ọba ego ala anyị bụ CBN ka ọ ghara ikpe ndị metọrọ ego ala anyị n'oge Obi Kubana liri nne ya ikpe. Kama ndị otu arịọrọ CBN ka ha mevọ ndị ji ego akwado ndị ọlụ ọgbalaga n'ala anyị. Onye National Coordinator nke hụriwa bụ Maazị Emmanuel Onwubiko kwupụtara nke a n'ụbọchị Mọnde. Kamgbe ụbọchị ole na ole gara aga, Obi Kubana na-ewu ewu na soshal midia n'ihi ka ego si zoo ka mmiri n'olili nne ya bụ nke mere n'Ọba Idemili South nke dị na steeti Anambra. Hụriwa katọrọ CBN na EFCC maka emefọgị ndị na-eji ego akwado ndị na-atọ ndị mmadụ nakwa ndị ọlụ ọgbalaga n'ala anyị. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emena maka isonyere anyị. A sị m onye ahụrụ taa sị ka hụkwa ya echi.